Moto ga take ananya kwa since. Awo bere ya. Bodo di awa yo bro di change ye. Ihe ade mma. Ina enwesa angere. No problem. Like ihe mo na get pagoro before so far eh. Ile anyị ga-afụ na wall ụlọ anọ some places are crack go. So ma like it a smooth way back put way in order. Then some AC na bu okukata oyi okube oko I don't know why both the shower some shower dey agba the water go then as we be ni now this rubber nke gbawara agbawa n'elu so na bu mmiri na-ezo mmiri esi ebe a na-awụ na ahụ wall so na emebiri mu a lot of things and o mem na lose some customers so biko ya kan chọka ihe maka put ga sign order Chief Subano I ga-arụ ya ọ ha na-arụ ị ga na hotel all season city n'Owerri Nkodi n'Owerri. Ọwa na service ya. Ị ga-akwa na ma Royal Billion. Asa ihe ọma na-ero onwe onye ha jiri sị gị ka ịkpọ anyị. So I have nothing to complain. Ụjọ atụla gị. Anyị ga-arụ ya. Okay. Then n'azụ ebe ni enwere the swimming pool like ọkụ ya ndị nwụsịrị anwụ. Then enwere engine nọ dị na pọmpụ mmiri out. The engine adị arụzi ọrụ. So let me take you there. Ka m gosi gị the place. So at the weekend we go there. You're gone inside. Eh? How long will it take him to recognize that his brother is here? What kind of busy is he that he cannot come and attend to his brother? Yeah, no since na gahuje. Boronya wo oyu gawudu. Oshe ogbagelu. Ya ogbagala ha bon elu at hotel. Forgetting that he brought his brother to wait for him. Can you do this all the hell? What kind of thing is that? Because I'm not going to be one no girl. And he get one did. I want you to try to have business, and the other could be about Sarego. So he gave one the Dobero girl. Obuno Mecha, Guana 1 year no. Awesome boggy, but I need beginning for one no gap that forgot to be foggy. You turn that blend out your mouth into pieces. If we look about hotel, what the sagon on go hella one side. How could the Lapalam go no to even? What kind of business is that? Can the business carry family business? What kind of business is he doing? Is he discussing with anybody that is more important than his own blood brother? He brought me all the way from the village, here, empty. No drink, no conversation with anybody. Here. What kind of business? I got big one to do. I've become more than mother before. You get one did. You get to go now who did madam. How can you see someone like me? Because I am different. I don't mix words. I don't look down on people the way your boss is doing. That is why who did madam. I got my background of film. We got who did madam. I don't know when I'm not wrong when I'm lily. Ewu yakwa. Ibra no lonya zono no wrong ha nwa gwe nyege salary. Ge na salary. Ego hu ga egbu ka egbu onu na aru ho. Igba boot aga huje. Don't worry, I'm a kwa bashu. Very soon get badebe shoe. Very soon I will give you natural shoe, elephantitis. Give you give man image to mad. On a client. Am I not a client? This is family. Family first. Family first. I be who to am as if I am nobody. Me ma this year castrated. How could I walk? You gotta be money and gata. Come take good over. Hoping big a tigre mark. I will fight this fight to the end. I can make Cameroon, but Tabaraka. Uraka Cameroon, Tarimo. Run Tarimo, le Buy Suvilla. Oh, go down walk. Oh, come on, go walk. I didn't cut Let me take over first. Oh, we got Cameroon here. Nonsense.
don't patronize me. Don't patronize me. Make sapari mat. I make sapari mat. Aso onye nwezi ego. Ya bari waje ndi kene mote bede ego. Ke ha ga kpokwa ni ihe nka. Nwanne gị ngofrara na your blood brother bịara na your company na hotel gị for the first time. Ke hapụ ga m ga since. Na agadụarị gị si na building ka gị gafe na building nke ọzọ. Office m bata n'ụlọ home 2 seconds. Piam client ala ndị a. Client bịawara taa nwanne gị batara ị ga-enyegodo m warm reception. Client ala ndị mmekwa obe. Ka anatagodo ha ego na ndị client ọha na-eweta ego anyị na-eri. Mpọ na-eshi. Since ahụ gị hụtawa m enọgide m n'ihu hotel. Okwedị m otiti onye kpọrọ nwaanyị gafete ha na-ele m anya. Ahụ na-ekuli m ya kụtọ m ahụ kuli m kụtọ sa mba kama ndị a ga-eti m n'ọnwa. M gafetekwa ebe a since. You are just coming out now. You want me to be happy. Why are you insulting me in the first place? Imakwana mo nwanne gị ngofrọ ara. Kedu ihe mere gị? I'm not going to go to jail. No, I'm not going to go to jail. If I be your problem. Okay, if I'm a client in my office. I'm going to go see somebody who got a room. My engineer never. He don't give me money. I'm putting on a dinner. Where can I borrow? In the next picture. If there's anybody who is lacking akonuche here, Ogunwa my senior brother. Because you don't act like senior. You never know the Ndama cannot treat me the way you are treating me. What? Or maybe you buy like a plan or that work the way you want it. That is why you hated me with no reason. Onya he bona gari ebe ni lazy and tejimo. Ogisi mi henda isi go nya ogini eme. Anya mo so ihu ihe oma. Gitele akele gitutu gitele gibrom to aka ho to ogini eme. Or maybe gini esi ndogwu egi begi. Esi ebe nga kitigro obronya. Obronya nke no ten. Obronya nke no ten. Nde secret court ibe go you think I don't know. What will you talk about all this adro di mma? Akwibe lozo. Akwibe do again. Okoso. Akwibe do pala again. Akwibe do pala ozo okoso nwa bu chiefimocomedylatest na-eme nka na bended nka. Charlie Jesus Christ. Okoso ndị oboga dị ekwu okwu ebe m akwuru okwu. Mụ bụ chiefimocomedylatest na-eme nka na bended nka na-ekwu okwu okoso gị na-ekwu okwu kpọrọ m onye ọgwụ ego. Ichefu na ọmụ abụ nwa mama Cameroon. Ichefu na ọmụ abụ afọ nwa erotanna. Okoso amara ọkụ m ọkpa ọnya dị. Mụ abụ ogwu ịzọ m okoso mma gị chom. Okoso banyere onwe gị ugwu. Ọ bụ sọọsọ onye na-enwere ego mmanya onye owu ka ọ na-abasị agụte mmanya ka aṅụ sị na mmanya na-elu ilu. Mana iwere ego nke igonye onye ahụ mmanya sị na mmanya na-atọ ụtọ. Okoso banyere onwe gị ugwu. Banyere onwe gị ugwu Okoso. Biko onye na-ego mmanya ma mmanya na-elu ilu ma mmanya ọtọgo ụtọ ma iwu ome nka na-eme nka na-eji nwanne ya eme kashi eji akara aka nwanne ya abakashi. I don't bloody care. The reason I came to Port Harcourt is what I want to present to you. Akwe hona ebe ekporo ngano koto. Ele company ga bi na ere moto ele ahia Just imagine how stupid. Plantain ni. Comment ça va platino ki na make off? Awugo nwe. Onye wala onye ikpọ nkata aha ikpọ nkata no be ga aha bọọlụ ichetere gị icheta aha nkata ikpọrọ. Onye ọzọ agade nwe company. I'm not here to memorize the name of other people's words. After all, now we go, but I'm not here to memorize the names of your company. I don't care. The only thing I am telling you now is that I cannot stand there. Respect. Just fair haka. Give me respect. The only thing no more Chineke na Abraham was to take over management. Please, I want to become the manager of this hotel. Then let me start managing it. Here we go one name. So that the money will still remain in the family. That is where I want to stay. Just look at yourself. If you actually manage a hotel, Okoso don't go nante. If you manage a hotel, you manage for home in a village. Okoso, if you from Cameroon, bata, okano na aja ka ibi na zo na ijupara ko na aja ka esi we kutuo ya. Okoso give you no block. E truck esi we no block. If na village, bam, you no give people, so no mba go the city.
ka m chọọ ihe m ga-eme gị okoso gị iju si na ị ga-eme ịgbagotego kịta na ịchọrọ ịba mana ejere m họtel okoso with this your mentality ibu na na-akpagharị okoso na-anwụ sọsọ ọgụ ọgụ na village na-adọtara mama okwu na ụka okoso ka m gwa gị nke bụ eziokwu ewezụga na ịbụ ofu nwanne m fọdụrụ m okoso ebe ngụ ugwu ịfụnanya okoso ebe nga ezigbote ugwu ịfụnanya akọwara gị n'ọmụ a bụ chief omenka na-eme nka na bende dị nka akọwara gị n'ọmụ a bụ the only okoso ị na-akpasu m ezigbote iwe mma enwuru ọkụ n'isi gị mma kpagide gị kpa ma ọkpụkpụ gị ofu mkpụrụ aga afọ okoso onye na-agụ ụkọ na-agụrụ m egwu wee nsọwa dịrọ agbakọcha ihe banyere gị ife aka bụ ihe bupụrụ m ike ahụ mgbe m ebido mana ya dịba apịkọsala m n'ime ọfịs m ebe a pịkọsa na họteelụ m ebe a because of the mentality gị nwa na oge nwekwuru ama m ebe m na-etinye gị etinye mana m na-eche ya ma etinye gị side cleaning ebe a ka ị ba na-eklin ebe a n'ụwa ma ọkwa na ihe dịka na gate ka ị na-arụ security akpịchi na-efo ka ị na-eme upgrade ihe m ji na-eto nna m ọ dị mma m ji na-eto ya Chineke Okoso Forest, what is your problem? No, Mpari Gadula too much. Your insult is becoming unbearable. I can no longer take it. How dare you? So, no. All the sorts of cleaner. Run much at the them can make embalmment. Run much at the Butewas and Adoji on your Mbia Soza. Watana Gadora Gia. Then you will know that I am a dedicated younger brother. Ingorokai. Mwa! Kile Chananya. The mama have managed a hotel. Why you quibble the Doram na village? Are you the one managing that or for me? Give it yet. Oh, your plan is to call their womb. Man, I am undeniable. My name is Okoso. I cannot step too low. You can name security man. When you get man and kete. Hey! You have done the worst. It's a man before I know now get better neighbor man. I don't want to work in him. If all I'm going to be a boy and mama. Sister Onyeke Ebu, brother Onyeke Ebu, the person in them Naga, Koto Kanebuga, Manishi, and Organebum, Nakaka, me to the mini hotel. What has the Makalakam can wait no shimmy? Kamlani. So this is it. Security. In the man on your chin bedroom, one more, you and no bunker idea. Deep Wamahakam, Murakam, I'm managing my family. Totorago remainder. Only Yom Guapo. The man when your mom and was here. Most security on your get number. I'm not going to get to my time, but what's security number? You're ungrateful man. Woo! You are ungrateful man. Don't know what you are ungrateful. Because Ibatra village, didn't know law block, they have guess where the law block. Or Canon Aja, can you have before? But as a big law block, you just guess where the law block. Mamu. Where I go, came at a Laura and wine. You might have come at Diego and Laura and wine. You have the Quatram Kitanabo, Nango Trash, Dosrag, Apia. No, you is my idea. Let me tell you, if you want your hand up, let me tell you some one thing you don't know. One your hand up, when you do the Ramundo model to Zigudi Maka, where Bauru, when we told him none of them on yet today. The very day he got that that very day to be a change. Problem go and remember that now you are a kind of person that Abacha go say back and you say back. Man, I can't go into Bezoku, you need no more I didn't Baharago, man, don't you ever in your life. When I didn't go about this family, you mention my wife again. Ooh! When I name about it's na Bible. When I root we are good root na Elijah Helene Kuma, Agada, we are Jesus. Oh, my onion son, heavenly candidate. I must have one more help from Haptanos or just on your brew. Ndemene who one petanazo, where you want to really go how I have seen so many of them. A fool at 40 is good forever. Amen. And when anything remember about the image about look, I'm not going to have nothing to tell you for now. You're walking out on me. Omenka. You're walking out on me. Hey! I'm going to be here. Care out the Quembido. I saw room or Korokibi. Room I bought a non Kutumanako. I don't find time to make a papa dress. Mickey let I did my come to cafe million side, there for Tapo. Can be a member cleaner. No, don't you bunker, you hit Hannah here. Oh, God, I walk. And then one of them, never mind. Check the mamma. Oh, my God. Check my mamma, let Bama. I'm not going. Bama, I will
kweli ihe ka. Okoso gị ka m na-agwa. Run up, are you sick? How dare you touch me? Eh? No! Abang Nkete, you Samaka. I cannot take milk. Riot when I'm so in this compound. Must you touch me? What right have you to touch me? Bachana go. Bachana kwanyage. Bachana kwanyage. Kiko kwe di ka gesi bro milk na wala dobara gi na tanya. Kiko mo kuna njo waganya. I dobara lo nyeni na table. I dobara lam gini na table. Ni dobara poti. Nonsense unu shiri dawa here. Ihe gina madam gina nga na abongo. Abo bia gra school. Mo lord kwesiri go home economics. Okoda agu home economics. Ogo do home theater. Go to home training. Since in this compound, I have not tested anything. The apple is one. Unu share one kata. Share con beef. Share through. Dora me on a table. You came to 2 days ago. I'm still purging. I come now. I decided not to touch your food again. I will not blame you. Who must be going to university? I go I'm IT. I call the school uniform for kitchen. You get school uniform. Say can I get iron? Get a kitchen wrong and there's no sense. I'm a super good from this compound. Just try it next time. Try me next time. Hey, we are. Idiot. Idiot. I will not blame you when you employ. Why you not got back on the kitchen sharing with you? Yeah, got what they want to. What potty? You who potty? Yes, you're potty. Bro, I'm sure you're open to our property. You will go on quick. I put them milk. Couldn't only moteshi a she, and one not one ara. I'm on the noodle. Okay, so moon. You're all welcome. Thank you. Biko mkpọrọ n'ebe a for Cameroon kpaa nkata. Mara ka ga-esi wee hazie ụlọ akụ a ka o nwee ọganihu karịa ka o si enwebu na mbụ. Ka nkọwatara unu maka onye nọ m n'akụkụ ebe a. So onye unu na-afụ ebe a kịta bụ Okoso, my junior brother. Ya ka mkpụkpụ unu ka unu mara onye ọ bụ. Maka adị ama mama dị eme gafere n'ụzọ gbaa onye ọma mmiri gafere. Then Okoso, ndị na-afọ ya bụ my workers na my hotel here. Ahụ bụ ndị isi nchịkọta hotel a, you know. Then ile n'akụkụ ebe a, onye nke anyị white bụ the manager. Okoso, you are welcome. Ya bụ onye isi na-eleru anya n'ụlọ akụ a ị na-afụ anya kịta. Good. Onye nke anọkwa side a bụ onye na-afụ maka rekọd. Ije flat na ma mmanya na ihe niile butere ebe a na the record na the intact. Ya onye nke furu nọkwa n'akụ ebe a. Then onye nke nọkwa ya na-akụ nke nwaanyị bụ onye na-asa bụ mmanya ebe a. Ije flat na ihe na-aga ọfụma. Nke anụ aka dị ọcha. Then ile nke yi white bịa kpabulu n'elu. Nyawa na-afụ maka ego. Nya bụ my cashier. Ego. Onye nka. Ya. Na aha go wunu. Uju. Iwe ezigbota nwa onye Igbo kwanne. Emecha gị ga-ahụ m n'ọfịs. Nye ọla gbasara ego akwụkwọ niile iji rekọd ego from the day isi bido ọrụ here. Ị ga-eweta nye m breakdown. Nsogbu adịrọ. Then onye nke nị ya n'akụkụ wee na-afụ maka nri. Nyawa na-esi ndị na kitchen. Afịa bụ Amaka. Kitchen? Na onye na-ahụ maka ihe na na-eri eri. Onye nka? Ya. Kulite go n'ọtọ m ahụ. Fọn go dazi. Ebe! Obu ihe anọ na kitchen. A ga-agbanwe ebe ọ ga-anọ. Go down na kitchen.
because I'm in the kitchen name him. Nobody na your kitchen no me. I get tea all clean and even now go step check room so that the one about no 1 month. Ya kana chama ya ko shiki budi on na kele. What? I'm going to. No problem, eh? Don't worry. Then you can now go in after ifichono. Cleaning. I want a cleaning rooms. Maka dirty. Yeah, if you just on. Then you can go neighbor when after ice cream. Hello, Nico. You can neighbor. Onya. Yes. Welcome, sir. I saw gonna have ice cream. I'm the day mecha wata. The day at why my cotem should go. It read that why may go take in here free. The quiet the home God. I be a Then in a forever na bonde muna hana achikota Therefor. Then here me buna iji chikota okunu na iji eba. Then na nchori iji ohera where jakonata one or two things I na follow na akwa. Here to correct here bo gịnwa gịnị na afọ maka azụ na arụ ka ihe kpatara na ime ọda azụ 15 ebute 8 na agbachi nkịta less in complain before na agba m the record ma ọ bịara bịa cheke maka unu aga agba m why Agwara m Joseph ka ọ bịa gwa gị. Ị gwara gị Joseph. Dị mkpa ka gị gwara gị Joseph. Enye mmadụ ego bute azụ 15 ya bute 8 ga-esi ị gwara gị Joseph. Onye bụ Joseph ha? Ọ ga-aga n'ụlọ nna ya ga-arụwa ọrụ. Ada arụ nrọ na họteelụ. Adịkwa arụ nrọ here. Okay, sir. Ha! 15 and 8 ọwụdo otu ihe. Ya Okoso chere go dibika enu nso dị just wetu obi ebecha a ga-afụ maka anya bụ ihe enu just wetu obi then emecha gị gba that boy gị na arụ n'afọ maka azụ ya bịa meet m n'ọfịs then ka m mmehie ka o bere onye ọbụla na ntị from today gaba n'iru nyawa ga-abụ the supervisor of this particular hotel from today gaba n'iru ọ na m na-ekwu yes kwa na aka kwara na aka ya mmadụ ka bịa arịrị ọcha ịkụda aka bingo sọsọ atọ anyway ọkwa na nga ha ma brief gị kakwa na ya ma kpọm ka e mere chọbụ onye kwa aka before achọbụ m ịkpọ gị ka ị bịa n'ọfịs m before ka mụ na gị na-agba ọfụ this girl gị na-agba na-arụ na-asa abụ mmanya mbọsị aka m na kamera na-awa ọchị ya ọ baa n'ime room ịsa abụ mmadụ mmanya nọrọ dị afọ 1 hour ọ na-asa abụ ịnọ n'ime room mbọsị aka o bu mmanya ji ịsa abụ mmadụ kọndọm esi na tray pan o bu dapụ eji kọndọm aṅụ mmanya ka eji esi nri ọ na-aga arụ ose ọ na-aga akwa ose to take care of nna emecha igwe onye ahụ ya bịa hụ whoever she is tell her to see me. Okoso nsogbu adịrọ ngwa biko you should go back to your position Okoso later ka mụ na gị kwuo biko ka m gwa unu ya biko na apụ ụmụ bọyị m unu anụna na mụ nwawozi the present supervisor of this hotel. I don't know my head supervisor. I am supervising everybody. Enwerikwa onye m hụrụ ha because ihe a na-ekwu nga na-akụkwa na onye ụlọ mechi ihu otu aka I don't care na ọ bụ ele mmadụ anya n'ihu. Go to Cameroon and ask of me. I worked in Cameroon na anọ na mụchi ndị ọcha ma fozi ụmụ ruru ihe ndị anọ here. So please onye ọbụla n'ime unu ga-adịkwa careful. Bịa manager, I am talking, you are talking. Are you stupid? Wara na-agbago. Na-ekwu gị na-agba ma you laughing? You don't laugh when I'm talking. I will manage. You are so fucking what? And so what? Okoso no run. Oh. Get na nonsense. I took money back to me well. Everywhere me when I'm provoke now. You get it hot from me. I'm gonna take nonsense. Meanwhile, can I be in charge of drink? Can I be in charge of drink? Can I be a hot drink here? Oh, come on. Go and get me drink. No, sorry, we will make just step down. Fast! Because relax, I'll let you know. Later. So what do you? Oh yeah, because guys, turn back to your post. It's a letter. Yeah, because just not too deep. I go from my other friend, Welcome, sir. You can keep your welcome. You don't go anywhere. Not necessary.
Nonsense. I will sack you. That idea of Imo, your brother, the supervisor in our hotel, it didn't go down well with me. I like it, homie. Oh yeah, I mean, such post. We look out for only the experience. Can you hear Okosoma? Can you hear my business now? Only can you hear supervising a hotel now? Only rose before. When I want to submit the application, they go past experience. Forget you know one nigga called equal say now supervising. Oh, mba. More work. Honey, because I'm not the idea. They like area, even me myself. But the idea I don't. But since I'm not gonna Bobby, if not I see where I be in peace. I ain't going so. I'm going so no more night here. We settle it within us here. Outside as I there no more gonna go. But since the time that guy now I'm okay. But I know now it's been a very big problem in this family. Oh, you joke, I don't know business. Give on, give all these things. All these things I will come to design my hotel, more I don't remember sentiments in business. I did all this for peace to reign. That is the problem. That is the problem. You did all this for peace to reign. Okay, so do you go in peace in Andrea? Or do you go in only how we jibre na ya? When he me get me, iga for kwena na akoko shi wogi iga heji saho. So when you open up when he get make ka onwe peace. I na sentiment. E bukule ki yini mo na get na ho build o. Who just crash here like that because need a family sentiment. Well, I'm not going to hear you, my dear. But I must promise you one thing. My bambo funana money there. Nenya is enthusiastic. Ije frat na be her name. No ga name it here or former. Because just the good benefit of that. I don't think any much of it. All I was to each year to me. Nemoku, we had to go ready. You see, we had to go ready. Mabia. Obimo. Yo, mom. We get to the moon now. It's all the mom. Always open up the again. My name and Osana Pahari up and down. Not check all that about go near go. You can't get tea with you now for because. Oh, yo, mom. Asabu. Oh, my son, chicken peri. Oh, I can feed you. Don't worry. Let me feed you. No. All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip. Hooray! We love you all.